Ka obi ebere nke onye nwe anyị bụ Chineke dịrị gị ndị ọma na-ege ntị. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs. N'ezie, n'ihe ọmụmụ anyị nke taa, ị ga-ahụta ndị mmadụ ndị ka gị, ndị hụtara mgbanwe n'ime onwe ha mgbe ha zutere Jizọs. N'ezie, ị ga-ahụ kwa otu ndụ gị ga-esi agbanwe mgbe ị ga-ezute ya, n'ihi na mmadụ apụghị izute Kraịst Jizọs ma ghara inwe mgbanwe n'ime onwe ya. Ihe akaebe nke na-agwa anyị na ndị mmadụ na-ekwukarị si, aga m ekwere ma mgbe m hụrụ ya, ma ebumnobi ha na dịka ihe bara uru. Tupu anyị abụrụ ndị amụrụ ọzọ, ka anyị wee bụrụ ndị ga-abanye n'alaeze Chineke nke anyị na-adịghị ahụ anya, anyị na-ewere ya site na okwukwe. N'ezie, ọ bụ ihe nrite mgbakwasị ụkwụ n'ime ọtụtụ ụzọ dị iche iche. Ugbu a tọọ ntị n'ala ka ị nụrụ nke a. Dịka ị na-eme nke a, ka Chineke gozie gị n'aha Jizọs. Amen. Malite n'ụbọchị taa, anyị ga-abanye n'usoro ọmụmụ ihe ọhụrụ bụ nke a kpọrọ mmadụ ndị zutere Jizọs. N'usoro ọmụmụ ihe a, anyị ga-ahụ mmadụ ndị dịka gị onwe gị nakwa mụ onwe m, ndị zutere Jizọs n'iru na iru, ndị ndụ ha gbanwekwara mgbe ha zutere ya. Gị onwe gị ga-ahụkwa ka ndụ gị pụrụ isi gbanwee ma ọ bụrụ na izute ya. N'ezie, ọ bụ ihe na-apụghị mee bụ mmadụ izute Jizọs ma gakwa n'iru ịdị ka ọ dịrị na mbụ. N'usoro ihe ọmụmụ anyị n'ụbọchị taa, nke bụ mmadụ ndị zutere Jizọs, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke anyị kpọrọ Nikọdemus. Ọ bụ n'akwụkwọ Jọn isi 3 malite n'ahịrị nke 1 ruo na nke 10. Na nkọwa nke isi ihe ọmụmụ a, anyị ga-ahụ Nikọdemus onye ọ bụrụ. Nke mbụ, anyị ga-ahụ na Nikọdemus bụrụ nwoke dị ukwuu, na ọ bụrụ onye Farisii, na ọ bụkwara nwoke bara ọgaranya, bụrụkwa nwoke onye mpako. Na mkparịta ụka nke Nikọdemus, anyị ga-ahụ ihe Nikọdemus maara banyere Jizọs nakwa ihe Jizọs maara banyere Nikọdemus. Na agba nke 3 ya, anyị ga-eleba anya ịhụ ihe bụ ịmụ mmadụ ọzọ ma ọ bụkwanụ ịmụ mmadụ ọhụrụ. Anyị ga-ahụ na ịmụ mmadụ ọzọ bụ ihe a na-apụghị ịhụ anya, ọ bụkwa ihe a na-apụghị ime bụ ịkọ mgbe a ga-amụ mmadụ ọzọ. Anyị ga-ahụkwa na apụghị ịkwụsị ịmụ mmadụ ọhụrụ, apụghịkwa ịgọnarị ọmụmụ ọhụrụ. N'ezie, otu n'ime ihe ndị na-atọ m ụtọ n'ịgụ akwụkwọ nsọ ndị nke oziọma nke bụ Matiu, Mark, Luk nakwa Jọn bụ ịhụta ọtụtụ oge mgbe Jizọs na-ewepụta ohere site n'igwe mmadụ ka ya na otu onye maọbụ otu mmadụ nnọkọ. Ọ bụghịkwa ihe mberede na otu mmadụ ndị a na-anọchi anya akụkụ obodo niile nke ị pụrụ iche maka ya. Na nzute ha na Jizọs, ọ pụtara ihe na Jizọs buru otu ihe n'obi, nke ahụ bụrụ ka a gbanwee ha n'ime mmụọ, nke pụtara ka a mụọ ha ọzọ, ka ha mara onye ahụ nke na-enye ndụ ebighị ebi. Nke ahụ bụrụ ebumnobi onye nwe anyị Jizọs site na mmalite nke ozi ya ruekwa mgbe ọ lụsịrị ọrụ ya n'ụwa. Okwu mbụ ndị pụtara n'ọnụ ya dịka ọ malitere ije ozi ya ka e dere nye anyị n'akwụkwọ Matiu isi 4 ahịrị nke 19, ebe a gwara anyị na Jizọs sịrị ndị na-eso ụzọ ya, soronụ m, aga m eme unu ndị ọkụ na-akụta mmadụ. Soro m, aga m eme gị onye ọkụ na-akụta mmadụ. Okwu ikpeazụ ndị Jizọs kwuru tutu ọ rapụ ụwa ka e dekwara n'akwụkwọ ọlụ ndị ozi isi 1 ahịrị nke 8. Na ndụmọdụ ahụ, ọ gwara ha na ha ga-anata ike mgbe mmụọ nsọ ga-adakwasị ha. Ha ga-abụkwa ndị ama nye ya n'ụwa niile. N'etiti okwu abụọ ndị ahụ, nke mbụ na nke ikpeazụ, ohere ọbụla nke Jizọs nwere, o chetara ndị niile ga-anụ n'okwu ya na ebumnobi ya maka ịbịa n'ime ụwa bụ ka ọ bụrụ ụzọ ndị ikom na ndị inyom ga-esi
mara Chineke site n'ọnwụ ịchụ àjà ya nke ọ ga-anwụ n'elu obe. Oge niile na nzute niile, Jizọs mere ka ọ pụta ìhè na ihe kachasị mkpa nye ya na ndụ bụ ka ọ bụrụ ụzọ mgbapụta ebighị ebi nye mmadụ niile. Ya mere, o kwesịghị iju anyị anya mgbe anyị hụrụ onye nwe anyị ka ọ na-abanye na mmekọrịta ya na ndị mmadụ, anyị wee gee ntị okwu ndị ọ na-ekwu nye ndị ahụ bụ ndị ọ na-ekwuru okwu, na ọ na-ekwu maka ihe ndị a bụ nke dị ya n'obi. Mmadụ ole n'ime unu maara na ihe ọbụla nke dị n'obi gị bụ ihe nke ị na-ekwu maka ya ọtụtụ oge? Ihe Jizọs nwere n'obi ya bụrụ ndị furu efu. Nke a bụ ndị nọ ya n'obi mgbe niile, ndị ahụ kwesịrị ịmara Chineke, ndị na-anọghị n'ime Chineke. Ya mere, mgbe anyị meghere akwụkwọ nsọ anyị n'akwụkwọ Jọn 3 wee soro na mkparịta ụka nke dịrị n'etiti Jizọs na Nikọdemus, anyị na-ahụta nzute nke dị ịtụnanya. Mgbe Jizọs zutere Nikọdemus, o nwere otu ihe dị n'obi ya. Nikọdemus amaraghị ihe ọ na-abanye n'ime ya oge o zutere Jizọs. Nikọdemus nwere otu ihe n'obi nke ya, ma Jizọs nwekwara ihe ọzọ n'obi nke ya. Tutu anyị eleba anya na mkparịta ụka nke dịrị n'etiti ha, achọrọ m ile anya n'otu ihe nke kachakwa dị mmasị. Amaghị mmadụ ole n'ime unu ndị maara na nkewasị nke ekewara akwụkwọ nsọ abụghị Chineke n'onwe ya ji aka ya kewasịa ya. Ọ bụ ndị mmadụ kewasịrị akwụkwọ nsọ. Ọ bụ n'ihi mkpali nke ha nwere mere ha ji kewaa ya. Mana mgbe ụfọdụ, mkpali nke dị n'ụfọdụ na-adị ala karịa nke dị na ndị ọzọ. Ebe a n'akwụkwọ Jọn 2 nakwa 3, anyị nwere nkewa nke isi akwụkwọ nsọ nke mkpali ya na-ezighị ezi n'eziokwu. N'ihi na okwu ikpeazụ nke Jọn 2 haziri ọnọdụ nye Jọn 3, n'ihi na anyị gụrụ malite n'ahịrị 23 nke Jọn 2 okwu ndị a. Ọ sị, ma mgbe ọ nọ na Jerusalem na-eme ngabiga n'ememe ahụ, ọtụtụ mmadụ kwere n'aha ya n'ihi na ha na-ahụ ihe ịrịba ama ya niile nke ọ na-eme. Ma Jizọs onwe ya araraghị onwe ya nye n'aka ha na ntụkwasị obi, n'ihi na ọ maara mmadụ niile, ya na n'ihi na ọ dịghị ya mkpa ka onye ọbụla gbara mmadụ ama, n'ihi na ya onwe ya maara ihe dị n'ime mmadụ. Nke a bụ akwụkwọ Jọn 2 ahịrị nke 23 ruekwa na nke 25. Nke ahụ bụ ahịrịokwu dị nta nke dị oke mmasị. Ọ sịrị na mgbe Jizọs nara eme ihe ịrịba ama na ọlụ ebube niile ndị ahụ, mmadụ niile soro ya. Ha niile chọkwara iwere onwe ha nye n'aka ya. Akwụkwọ nsọ sịrị, ma Jizọs maara ihe dị n'ime ha, o nyeghịkwa ha onwe ya. Ị hụrụ, ha adịrịghị achọ Jizọs n'onwe ya, ha nara achọ ọlụ ebube ya, ha nara achọ ihe ịrịba ama ya. Jizọs hụkwara karịa anụ arụ ha na omume ha, marakwa ihe nọrọ ha n'obi, n'ihi na ọ maara ihe nọ n'ime mmadụ. Mmadụ ole n'ime unu maara na mgbe Jizọs na mmadụ mekọrọ ihe, ọ na-ama ihe dị n'obi onye ahụ tutu ọ malite ịgwa ya okwu? Mmadụ ole n'ime unu gbalịworo ịgwa mmadụ okwu banyere onye nwe anyị, iwe hụtakwa onwe gị ka ị na-achọ ịnọ n'ụzọ ebe abụọ, ihe ị ga-ekwu ma ọ bụ chee na ha ga-ekwu, ị na-adị na-eche banyere ihe dị n'ime ha. O nweghị oge ọbụla Jizọs chegburu onwe ya n'ihi nke a. Oge ọbụla ya na ndị mmadụ kwuru okwu, ọ maara ihe dị mmadụ n'obi. N'ọgwụgwụ nke 2 ebe a nke akwụkwọ Jọn, anyị hụrụ ka Jizọs na-atụgharị site n'igwe mmadụ ndị na-eso ya. Ọ sịkwara na o kwenyeghị na ha, n'agbanyeghị na ha kwenyere na ya. Ọ sịkwara n'ọgwụgwụ nke 2 ebe a, o nweghị mkpa ọbụla ka onye ọbụla gbara ya ama banyere mmadụ, n'ihi na ọ maara ihe dị n'ime mmadụ. O nwere otu onye n'etiti ndị Farisii nke a kpọrọ Nikọdemus. Ị hụrụ nke ahụ? Ọ tụgharịrị site n'igwe mmadụ niile
na ọ maara ihe dị n'ime mmadụ, ma ọ sịrị ngwa ngwa nke ahụ gasịrị na e nwere nwoke nke Farisii akpọrọ Nikọdemus, onye ndu nke ndị Juu. Ị hụrụ na ahịrị nke 25 nke isi nke 2 nke akwụkwọ Jọn bụ ya bụ nke na-abịa tutu ahịrị nke mbụ nke akwụkwọ Jọn isi 3, nke pụtara na ahịrị nke mbụ nke akwụkwọ Jọn isi 3 kwesịrị ịga n'iru bụrụ ahịrị nke 26 nke akwụkwọ Jọn isi mbụ. Ị hụrụ nke a? E nwere nwoke nke Farisii akpọrọ Nikọdemus, onye ndu nke ndị Juu. Ya mere Jizọs sitere n'etiti igwe mmadụ pụọ ka ya na otu mmadụ nke a kpọrọ aha ya Nikọdemus kparịta ụka. Ugbu a Nikọdemus nọchiri anya ọtụtụ mmadụ. Eleghị anya ụfọdụ n'ime unu ndị na-ege ntị taa, n'ọtụtụ mmadụ ndị mụ na gị nwekwara ike ịma. Ọ nọchitere anya mmadụ onye kwụsịrị ike n'okpukpere, nwoke onye chere na ekekọtara mmekọrịta ya na Chineke n'okpukpere ya. Akwụkwọ nsọ na-agwa anyị ọtụtụ ihe maka ya. Nkọwa nke Nikọdemus dị otu a. Na mbụ, akwụkwọ nsọ sịrị na ọ bụrụ nwoke dị ukwuu. Eleghị anya ọ bụrụ onye ndọrọ ndọrọ ọchịchị. Akwụkwọ nsọ sịrị na ọ bụrụ onye ọchịchị nke ndị Juu. Aha ahụ nke bụ Nikọdemus n'onwe ya bụkwa aha Grik nke pụtara onye ọchịchị nke ndị mmadụ. Ya mere Nikọdemus bụrụ nwoke dị ukwuu. Ọ bụrụ onye otu nke ndị Sanhedrin n'ọgbọ ya. Sanhedrin bụrụ ọgbakọ otu ndị Juu dị iri ike nke ukwuu, ndị nọrọ na nchịkọta maka ọdịmma ndị Juu na mba ụwa niile. Ha bụrụ ndị ọkaikpe kachasị elu n'obodo Juu niile. Ha nwere ike ịma mmadụ ikpe ọnwụ. Ihe ọ bụla nke ha kwuru, nke ahụ bụ ihe na-ara eme. Ọ bụrụ ihe nwere ugwu nke ukwuu ịbụ otu n'ime ndị Sanhedrin. N'ezie, Nikọdemus bụrụ nwoke dịrị ukwuu. Ma ọ bụrụ na ị gaa n'iru ịgụ n'ahịrị nke mbụ, ị ga-achọpụta na ọ bụghị naanị na ọ bụrụ onye dị ike n'ọchịchị. Nikọdemus bụrụ onye Farisii. Ọ sịrị, e nwere nwoke onye Farisii nke a kpọrọ Nikọdemus, ka akwụkwọ nsọ kwuru. Ugbu a, okwu a nke bụ Farisii pụtara onye kewapụrụ iche. N'ezie, otu a ka ha dịrị. Ha bụrụ ndị na-ahụ na e mere ihe dịka iwu si kwuo n'ụbọchị ha. Ha adịghị njọ dịka ndị mmadụ na-eme ka ha pụta ihe taa dịka ndị dị njọ, n'ihi na ọtụtụ n'ime ha nara edebe iwu n'obi ha niile, nakwa mkpebi ha ịkwụsị ike n'ime ezi ihe. Ma ha buru ezi omume nke onwe ha ruo ogo ọtụtụ mmadụ na-ebugakwa ndụ ọkachamara nke ha taa. Ọ bụrụ na iwu apụtaghị ihe otu o kwesịrị, ha na-eme iwu nke ha iji mezuo ya. Ha nara etinye iwu n'elu iwu nke na-esighị n'obi Chineke pụta. Echetara m ịgụ otu mpaghara akwụkwọ nke Alfred Edesham dere, nke a kpọrọ Oge na ndụ nke Jizọs bụ Mesaya, ebe ọ kọwara ụfọdụ iwu nke ndị akpọrọ ndị Farisii nwere banyere ụbọchị izu ike Sabat. N'iji maatụ, n'ụbọchị izu ike, ụmụ nwanyị, ọ bụrụ na unu bụrụ ndị Farisii, agaghị ekwenye ka unu lee anya n'enyo, n'ihi na ọ bụrụ na ile anya n'enyo wee hụta isi awọ, a ga-anwa gị ọnwụnwa ịtụpụ isi awọ ahụ. Ọ bụrụkwa na ime nke ahụ ga-abụ ịlụ ọlụ n'ụbọchị izu ike. Ị kwesịghịkwa ime nke a. Ana m agwa unu eziokwu. Ọ bụrụ na ị nwere ọnya na nkọlọ, ị pụrụ ịṅụ ihe a na-akpọ vinegar, ma ị nweghị ike ịhụgharị ya n'aka gị, n'ihi na ilo ihe abụghị ọlụ, kama ịhụgharị vinegar ahụ tupu ị ṅụọ ya bụ ọlụ. N'agbanyeghị na ha nara ejisi
okwukwe ha ike ọtụtụ oge ha dere anya nke ukwuu n'ebe Chineke nọ n'okpukpere ha. Nikọdemus bụrụ onye Farisii. Anyị na-amụtakwa na Nikọdemus bụrụ nwoke bara ọgaranya. Ị ga-agụba ime n'agba ọhụụ ka ị wee nwee ike chọpụta nke a. Eleghị anya itikọtabeghị akụkụ akwụkwọ nsọ abụọ ndị ọnụ, ma chetara mgbe e liri Jizọs na Josef nke Arimatia bịara inye aka n'olili ya. Ka anyị gụọ nke a n'akwụkwọ Jọn isi 19 malite n'ahịrị nke 38 ruo na nke 39. Ọ na-asị otu a: ma mgbe ihe ndị a niile gasịrị, Josef onye Arimatia, ebe ọ na-eso ụzọ Jizọs ma na nzuzo n'ihi egwu ndị Juu, o kpere Pilet ka o buru arụ Jizọs. Pilet wee kwere ya. Ya mere o buru ya. Nikọdemus onye bịakwutere ya n'abalị na mbụ bịakwara na-eweta ma na aloos agwara agwa, ihe ra ka ọgụ paụnd 5 n'ọtụtụ. Nke a abụghị ihe mmadụ efu gara enwe ike mee. Nikọdemus bụrụ ọgaranya nke mere na ọ pụrụ ịbụ onye Sanhedrin. Ọzọkwa, ọ bara ọgaranya nke mere na o nwere ike jee rịọ onye ọchịchị dịka Pilet arịrịọ ka o buru alụ Jizọs. Ị hụrụ ya? Ọ bụrụ onye bara ọgaranya. Aga m etinyekwa ihe nke anọ ejiri mara nwoke a bụ onye Jizọs zutere. Ọ bụghị naanị na ọ dịrị ukwuu, dị ike, bụrụkwa ọgaranya, kama ọ bụ nwoke nwere mpako. Ichewo ihe kpatara mkparịta ụka ya na Jizọs jiri bụrụ n'abalị? Enweghị ọtụtụ okwu dị njọ banyere nke a n'afọ ndị a niile. Ụfọdụ ndị ekwuwe na nke ahụ bụ naanị mgbe o nwere ike ịhụ Jizọs, n'ihi na Jizọs nọrọ n'ọrụ dị ukwuu. Ọ bụrụ naanị n'abalị ka o nwere ike ịhụ ya. Kama ana m eche na ọ bụrụ na Nikọdemus bụrụ nwoke nwere ike, bụrụ onye a maara nke ọma nke Farisii dịka ọ bụrụ, ọ bụrụkwa na ịghọta ka ha jiri were Jizọs na nghọta ha, n'ezie ị ga-ama ihe mere o ji nwee nganga ruo na ọ bịakwuteghị Jizọs n'ehihie. O chere ruo mgbe ọchịchịrị gbara ka o wee jee ihu Onyenwe anyị ma jụọ ya ajụjụ. Ọ nọchitere anya ọtụtụ ndị okpukpere na-ebi ndụ dị ọcha n'anya ha, ndị kwenyere na site n'okpukpere ha, ha ga-enwe ike iru Chineke nso. Ugbu a anyị na-erute n'ahịrị nke abụọ na mkparịta ụka nke Nikọdemus na Jizọs. Ọ dị mmasị dịka ị na-ahụta ajụjụ nakwa ọsịsa nke a n'etiti Onyenwe anyị na Nikọdemus. Ụsọ ihe a niile ji weta mkparịta ụka nke a n'ebe Onyenwe anyị chọrọ ka o rute. Ka anyị gee ntị nke ọma. Ihe mbụ anyị na-amụta n'ahịrị nke abụọ bụ ihe Nikọdemus maara banyere Jizọs. Ọ maara na Jizọs bụrụ onye ozizi. N'ezie, n'ahịrị nke abụọ ọ sịrị, onye ahụ bịakwutere ya n'abalị si ya, Rabai, anyị matara na ị bụ onye ozizi nke siworo n'ebe Chineke nọ bịa, n'ihi na ọ dịghị onye ọbụla pụrụ ime ihe ịrịba ama ndị a nke gị onwe gị na-eme ma ọ bụrụ na Chineke anọnyere gị ya. Ka o si dị, Nikọdemus anụwo banyere ọlụ ebube ndị ahụ Jizọs nara eme, ma ọ bụ hụkwa ha n'anya. Ụdị ha jukwere ya anya. Ọ bịakwara na mkpebi na onweghị onye ọbụla nke pụrụ ime ihe ndị a ma ọ bụrụ na Chineke anọnyere gị ya. Ma nsogbu dịrị ya bụ na ọ maara naanị ihe pụrụ ime ka ọ bụrụ onye a na-atụ egwu, n'ihi na Jizọs karịrị onye ozizi sitere na Chineke. Jizọs bụrụ Chineke bịara ịkụzi ihe, nke ọ bụghị eziokwu. Jizọs abụghị naanị onye nọchitere anya Chineke, Jizọs bụrụ Chineke n'onwe ya. Nikọdemus amaraghị nke a, kama ọ maara na o nwere ihe pụrụ iche banyere nwoke a bụ Jizọs. O kwenyekwara na ọ ga-abụ n'ihi na e nwere ihe jikọrọ ya na Chineke. Ugbu a, ekwesịrị ikwu otu ihe tutu anyị abanye na mkparịta ụka nta nke dịrị n'etiti Jizọs na Nikọdemus.
amaghị m ma ịhụtawo nke a, ma Jizọs nwere ụzọ pụrụ iche o jiri emeso ndị mmadụ. Mgbe ha jiri ajụjụ ha bịa, Jizọs ga-aza ha. Ọtụtụ oge ọ ga-agwa ha okwu siri ike ruo mgbe o nwetara ha n'ebe isiokwu ya nọ. Mgbe o nwetakwara ha n'ebe ọ chọrọ ka ha rute, ọ ga-agwakwa ha ihe ha chọrọ ịghọta. Nke a dị iche site n'ọtụtụ n'ime anyị taa. Anyị na-abanye na mkparịta ụka ma kwuo ihe niile na nkeji nke mbụ. Jizọs nwere ntachi obi, o nwekwara ndidi. Ọ na-ara ejikwa ajụjụ n'ụzọ pụrụ iche iji nweta ndị ọ na-ara agwa okwu. Anyị ahụtawo ihe Nikọdemus maara banyere Jizọs, ma gịnị ka Jizọs maara banyere Nikọdemus? Nke ahụ bụ ihe nke ọzọ. Cheta, anyị gụrụ n'isi 2 na Jizọs maara ihe dị n'ime mmadụ. Ọ pụrụ ileba anya n'ime obi ya, marakwa ihe na-aga n'obi ya. Ya mere, gezie ntị nke ọma. Nikọdemus bịakwutere Jizọs wee sị ya, Jizọs, anyị maara na ị bụ Rabai, na ị sitekwara na Chineke, n'ihi na o nweghị onye pụrụ ime ihe nke ị na-eme ma ọ bụrụ na o siteghị na Chineke. Jizọs emetụghịkwa okwu ahụ aka ma ọlị. O lee ya anya wee sị ya, Nikọdemus, n'ezie n'ezie asị m gị, ọ bụrụ na amụghị mmadụ ọzọ, ọ pụghị ịhụ alaeze Chineke. Nke a bụ n'ahịrị nke 3 nke Jọn 3. Ị ga-ajụ onwe gị ajụjụ asị, gịnị ka nke a nwekọrọ ya na ajụjụ Nikọdemus jụrụ? Kedu ihe nke a na ihe Nikọdemus jụrụ ya nwekọrọ ọnụ? O nweghị ihe ọ bụla ya na nke a nwekọrọ. Ma Jizọs maara na ihe Nikọdemus kwuru abụghị ihe na-eme n'ime ndụ ya. Ya mere, o lere anya, gafere ajụjụ ahụ, gafere okwu mmalite ahụ, rute n'obi nwoke ahụ, were aka ya rugide na mkpa nke kachasị ukwuu nke nwoke a bụ Nikọdemus nwere, nke bụkwa mkpa nke kachasị ukwuu nke dị n'obi nke Kraịst, nke bụ ihe o jiri maka ya bịa. Nke ahụ n'agbanyeghị okpukpere ya, n'agbanyeghị nganga ya, n'agbanyeghị akụ ya na nnweta ya niile, n'agbanyeghị ọnọdụ ya n'ọgbakọ okpukpere n'obodo. Nikọdemus nwere eru pụtara ihe na ndụ ya. Nke ahụ bụ na ọ bụrụ onye nwụrụ anwụ n'ebe Chineke nọ. Ọ dịrịghị ndụ n'ime mmụọ. Ya mere Jizọs sịrị ya, Nikọdemus, ị ga-abụrịrị onye a mụrụ ọzọ. Nikọdemus aghaghị ịmụ gị ọzọ. Ị pụrụ iche banyere nwoke nke ruru n'ogo nke Nikọdemus ka ọ na-achọ ịghọta nke ahụ. Nke ahụ abụrụghị okwu ejiri zụọ ya n'ụlọ akwụkwọ ndị Rabai ebe o jere. Ọ maaraghị ihe ọ pụtara, kama ọ maara na nke ahụ enweghị ihe jikọrọ ya na ajụjụ ya bụ nke ọ jụrụ. Ya mere, o guzoro ebe ahụ. Ị pụrụ ịhụta ka iru ya gbanwere. Ọ na-achọkwa ịghọta nke ahụ, nke mere na o mere ihe anyị na-eme oge ụfọdụ. O were ihe ahụ nke onye nwe anyị kwuru banyere ihe nke ime mmụọ, chọọ ka o tinye ya n'ihe nke anụ arụ. O wee jụghachi onye nwe anyị ajụjụ nke a sị, kedu ka a pụrụ isi mụọ mmadụ ọzọ mgbe o mere okenye? Ọ pụrụ ịlaghachi n'afọ nne ya ka e wee mụọ ya ọzọ? Jizọs adịghị ekwu banyere ịmụ mmadụ na-anụ arụ, ma nke ahụ bụ ebe Nikọdemus jere. Ọ rapụwo ihe niile nke Jizọs na-ekwu maka ya. Ị hụrụ, ndị ikom na ndị inyom, ihe Jizọs na-ekwu bụ nke a, na mmadụ ọbụla nke a mụrụ n'ime ụwa bụ onye nwụrụ anwụ n'ime mmụọ. Aga m achọkwa ka m kwuo nke ọzọ. Ihe Jizọs na-ekwu bụ na mmadụ ọbụla nke a mụrụ n'ime ụwa bụ onye nwụrụ anwụ n'ime mmụọ. A mụrụ anyị ndị dị ndụ
na-anụ arụ ma bụrụ ndị nwụrụ anwụ n'ime mmụọ. Ihe nke a pụtara bụ na anyị enweghị ike ka anyị na Chineke mekọrịta ihe n'ime mmụọ mgbe a mụrụ anyị n'ime ụwa nke a. Ya mere, dịka a mụrụ anyị n'elu ụwa, ekwesịkwara ịmụ anyị n'ime mmụọ ka anyị na mmụọ Chineke nwee ike imekọrịta ihe. Ụmụnne m na ụmụnna m, nke a agbanyeghị afọ ole nke ị nọworo n'ụlọ ụka, nke a agbanyeghị afọ ole nke ị bụworo onye isi nke ụlọ ụka, nke a agbanyeghị afọ ole nke ị gụworo akwụkwọ nsọ maọbụ nke ị bụworo onye ama ama ọbụna dị n'ọgbakọ nzukọ. Mba, aghaghị ịmụ gị ọzọ ma ọ bụrụ na ị chọrọ ịbụ onye ga-enwe mmekọrịta gị na Chineke. Nikọdemus bụrụ nwoke a maara nke ọma, onye isi nke okpukpere, ma ọ maara gị na e nwere ụzọ mmadụ na Chineke pụrụ isi nwee mmekọrịta na-abụghị site n'okpukpere. Aghaghị ịmụ gị ọzọ. Aghaghị ịmụ gị ọzọ. Na nnọkọ anyị nke na-abịa abịa, anyị ga-aga n'iru n'isiokwu a nke bụ Nikọdemus. Dịka unu na-aga n'iru n'ịnọnyere anyị, ka Onyenwe anyị gaa n'iru na ịgọzi unu n'aha Jizọs. Amen. Kedu ka unu mere ndị ọma gere anyị ntị n'olu? Amaara m na Onyenwe anyị bụ Chineke sitewo n'okwu ya nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs gọzie gị. Dọkịta Jeremaya ga-akpọrọ anyị jee n'akwụkwọ Jọn isi 3 amaokwu 1 ruo na nke 10. O wee sị na anyị ga-abụrịrị ndị amụrụ ọzọ tupu anyị abanye n'alaeze nke Chineke, n'ihi na Jizọs mere ka o doo ewi na ọkụkọ anya na ọ bụrụ na anyị abụghị ndị amụrụ ọzọ site na mmiri na mmụọ, bụ nke akpọrọ baptizim n'asụsụ bekee, agaghị abanye n'alaeze Chineke. Ma arịrịọ mbụ ka ịgba mbọ ma bụrụ onye amụrụ ọzọ site na mmiri na mmụọ, ka ị nwee ike bụrụ otu n'ime ndị ahụ ndị gị zute Kraịst Jizọs n'ikpeazụ. Dịka na-etinye nke a n'ọlụ, ka Chineke nọnyere gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477, ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka Onyenwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen.